Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị okenye ga-adị front and back, ndị oche nye anyị front and back. Fanyasị kala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepụta chọọchị fa, obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mbe. Ọdịnala ama mmụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ije eme ọnụ. Mgbede ọma na uruchi ọma na ekenego m ụmụ ọdịnala Igbo, our friends all over the globe. We are welcoming you all in this hour of truth. Oge awa nke eziokwu, oge anyị ji adọwa eziokwu agba. Nke ọmụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọpụta bụ izizi ha na-afụ ihe onyonyo a. Abụ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri ebilokwazi ọrụ mmụọ dị iche iche. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ Orie, n'oge awa nke eziokwu, ihe anyị ji bịa isiokwu anyị, the topic today's lecture is what you must do after consulting after your spiritual consultation and you don't have money to do your spiritual work. Part 2. Ihe nwere ike ime ma ọ bụrụ na agbasiala gị afa mana ị nwere ego iji alụ ọrụ. Agba nke abụọ ya ọnya ka anyị ji wee bịa. Ọ bụrụ na ị nwere opportunity ịnọ under the influence of my voice right now, count yourself lucky, because what we are about to discuss today is an eye-opening one. It's a life-changing topic that will change things around, turn things around about you. Ma ọ bụrụ, if you have already made up your mind, ọ bụrụ na ichegharịgo ma chigharịa ma gee ntị ma gee ntị nke ọma, as in faith comes from hearing. Mana before I gaa n'iru, tata na Ugochi tubelu na temple, ọ kpọtụrụ agbọtụ ma zụkwa azụọ. Nke a just right now, this after 8 ka the last set of people na have temple. Ndị mmadụ si olu si Igbo wee bịa ịbịa sonyere anyị na anya bụ aja anyị chụrụ maka inye ekene nke onye
ofu onye na the difference of the temple ndị anyị lụrụ ọrụ mmụọ dị iche iche nọ mba ofesi ihe ọma mere o wee sị na ya emezu nkwu ya kwere wee pụtara anyị sị ndị ara anyị ego efi na mmemme dị iche iche na Saraka anyị mere n'ụbọchị taa. Ọ gbọtụrụ agbọtụ zụọ azụ ma ndị suya nọ na-eme ndị na-esi ngwongwo dị iche iche a na-eri na-ebulikwazi ihu dị ya so anyị ekenego ndị afụrụ anya maka ihe merenụ, kenekwazie ndị si oru si Igbo ndị bịa bịa tapụ dia blessing maka na asị na mbọsị mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwụ onwe ya. Na-ekwukwazi na onye fụrụ ihe onye na-amụ ama mgbe o bido mụọ amụ nke ya, meaning that ọ bụrụ na isoro onye na-enwe aṅụrị nwe aṅụrị ọ gaghị ete aka ihe ọma nke ga-emere gị. A sị na tata bụ Orie ga-eritere anyị ihe ọma na akịkaka ya manya na jiji ya manya na o cheche ihe ọjọọ ya eme anya ma onwe. A sị na ụbọchị ihe na-agụ obere ụzọ n'ụkwụ ya apụ ya ma maka na nwa eze adịghị efu na mba. A sị na anyị ga-ejere obodo dara obodo n'ife ọma ndị nere ya dara ya na ọdịnala ya pụrụ anyị omekwu ọgwara anya ha wee fụ. A sị m n'ilo na asị na-egwu ana ọfọ na ogu nwere mgbochi. Ọ na-eme n'ihu anyị ga-anọ n'azụ, ọ na-eme n'azụ anyị ga-anọ n'ihu, ọ na-eme n'ihu na azụ anyị ga-anọ n'etiti maka na nche adịghị eme odogwu nọ n'iru ka anyị ga na-ama maka na oke enwe na-ama n'iru. A sị m onye siri ife anyị na-eme ama enwe isi were isi onye ati ike ihe anyị na-eme wee nwe isi ise. N'ụbọchị tata dịka nsikwu aja ekele ka anyị chọrọ n'ụbọchị taa wee mekwaje Saraka dị iche iche. Echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ga-ebido na Septemba 6. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ m ya 3 prayer request, then mee donation token to the account number. Ndị na-esonye bụ na anya bụ aja amadogo ya ka esi eme ya mara akaụntụ a na-ese ndị ya. Mana maka ndị bụ ndị ọfụ, ihe ị ga-eme bụ chaatị m na WhatsApp 0805 7837672 0805 7837672. Ise ndị ara m ya meseji a aga m enyere gị aka gwazie details I need from you etu ị ga-esi wee nwee ike isonye ofu ya dat token wee sonye na ya bụ akaụntụ na ya bụ ndị a ga-agọrọ ọfọ chụọla aja for 14 days bido na 6th wee last for 14 days ga-akwụta 19th na ya bụ 19th anwa agụtụzi ọfọ egbu ebubo wee mesara ka ndị mmadụ erikwazie ma ṅụọ. I can tell you a lot of testimonies are coming. If I tell you testimonies that keep coming, you will be surprised. Ndị a bụ ndị sonyere anyị na aja nke ọnwa gara aga daji ọnwa Ọgọstụ a. I can tell you o nwere ndị sendere anyị ego mmadụ na-abụ dịka nsi ekwube n'ọrụ anyị na-arụ na distance abụrụ ebara ya. O nwere mmadụ na-abụ n'obodo oyibo sendere anyị ego. Onye nke ọzọ nọ mba US ọ na-achọ ọrụ wee chọta ọrụ wee sendela anyị ego. Onye nke bụa nọkwa mba Canada anyị lụgoro ya ọrụ mmụọ dị iche iche ọ na-esonyekwa anyị na aja anyị na-achụ kwa ọnwa nwanyekwa testimony ọnụ nwe nwekwara aṅụrị na ihe ọma merie n'ọnwa a that is ọnwa Ọgọstụ a na-agwụ agwụ wee sendịara m nnukwu ego that is hundreds of dollars. Yes, hundreds of dollars. That hundreds of dollars o sendịrị bụ ọ sị na ọka ewere ewe kene ezumezu na alụ ọrụ Ugochi tụrụ na temple maka ihe ọma merie. So maazị anyị kenere gị. Achọrọ m ije gbawa afa mana onye m onye a na-ekwu maka ya ya bụ onye anyị ji a na-agba afọ ya amarugo onwe ya. Agụkwara m ọfọ si na ya o jide onye mmadụ na nke ọ eri ya aka ya ebe ọ na ihe ọma mere ya o wee cheta ka onye testimony na ndị a na-afụrụ anya ga-emerie karịa arị ka ọ tụbara anya binye ya ego nnukwu ego ọ ga-awa o buru bata obodo a ihe ọma na-eme. Ego eji eme investment, ego eji alụ ụlọ, ego eji esi n'ike banye n'ike akụ karịrị mkpa. Onye ka nna asị na ezumezu ya.
mezukwa ndị dị iche iche ndị na-awụ ifeọma mere ha echeta na-ekene nwaanyị na-agba akịdịke adị agwụta ọzọ. Asị m na n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile na ihe ọma ga-emere ụnụ ka ọha na-ewetara onwe ya. Ma ndị na-abụkwa na-awa akọpụta ọrụ ebube dị iche iche ekenekwara m ụnụ. Ọnya ka m na-ekwu maka na ọ nwere ọtụtụ ndị mmadụ ihe ọma mere n'ụzọ dị iche iche. So mana ekwuru m nke ndị a chọọ m ka nje kpọwa afa maka na o riri m ọnụ day before yesterday the same thing, today kwa the same thing, almost on daily basis. So ọkwa etu akwa ka anyị si emekwa today kwa ndị bịakwara tempụ nwụkara ndị bịara ndị ọnọdụ ha dị ana etu aka anyị si mekwasara aka. Yes, ụfọdụ ndị enyi gasịrị ego na ihe onyinye dị iche iche aja maka na givers never lack. So ọnya bụ ihe eji mara anyị n'Ugochi na tempụ. So ekenego m ndị niile ndị chetara na ha ga-ekwupụta ihe nna-achọ ịkọwa taata nwụkwara ndị ọnọdụ ha dị ana, ndị bịa na tempụ fisikali ọnọdụ ha dị ana, ha na-akụ ụta wee bịa, mana ụfọdụ n'ime ha bụ ndị nyere ritual ha mere. Today they are smiling. Ọ nkwara ndị abịara abịa, ọ nkwara onye ndị abịara abịa enyekwara ritual ha jee mee ya fụwa nnukwu ego. Mana o nwere ọtụtụ ndị mmadụ na-awa enwe ga enyecha ha ritual ha ga-eme, ha jee mecha ya fụwa nnukwu ego. Instead of ha nwee ichighatazi bịa lụọ ọrụ dị n'ụzọ ha sọ m ha nye m maka na mme m si n'obi. Ịghọtara ya? Instead of ha nwee ichighatazi bịa lụọ ọrụ dị n'ụzọ ya, ụfọdụ n'ime ha jewarụ n'ụlọ ụka dị iche iche jee na-atụ mma chefuzie na anyị nwanyere ha the simple rituals ha mere without money. Ụfọdụ n'ime ha jebere jewara moderate baby home, asọkwa na moderate baby home adịrọ mma, mana responsibility dị mmadụ maka na onye kwụ ụgwọ ji nwere onwe. O nwere ọtụtụ mmụọ dị iche iche estep on toes. O nwere ọtụtụ ihe dị mma maka na ndị Igbo na-atụrụ si na mmiri dọrọ nwa eju dọrọ nwa nkịta. They couldn't do it till na-apịawa ha azụ. Now onye a abịago wee gbu ya simple rituals ọ ga-eme ka e wee yọọ mmụọ ka iwe ha dajụọ si gozie ka o nwee ego ọ ga-eji rụọ ọrụ n'ụzọ ya. Ego bịazie n'ụzọ ya isi na ọfụ ichi ya kwa back to ụmụ mmụọ mee udo n'etiti ya na ụmụ mmụọ. Ụdị moderate baby home asọ na moderate baby home adịrọ mma, mana mmadụ ama hapụ ike nyụrụ ahụ jee na-eke isi ọkpọ. Ịghọtara ya? Onye mara ebe o si wee rigo kwụsị ebe a wee rituo ka avoid onye ahụ emecha maka na onye isi lakacha ụdara ọ zọtara n'ụkwụ ya jekwa jee zọrọ ọzọ. O nwere some certain things dị natural. Ọ bụrụ na n'ịma eme simple ritual kwe ya ezumezu ihe kachacha ndị ọnwụ mmadụ ịtụrụ mmụọ agajara njeri asị were mmụọ aghụghọ wee soro na-eso ihe n'ụwa. Ọ dị bad. Ọ dịkwa etu a ihe niile a na-eme na ndị nwere ike na mmadụ ịmara ihe agị na mmadụ kwuru n'ụtụtụ mbụ doekwu ya na mbụ na-anakwa ana. Ị nwere ike mgbe ego bataziere gị aka ịmarụzie na onye agha nyere gị aka does not deserve those goodies. Example, o nwere ụfọdụ ndị bụ nọ mmadụ hepụrụ ha. Example, o nwere ike ọwụ ndị si nọ nwoke hepụrụ nwaanyị zuo ya n'ụlọ akwụkwọ maọbụ nyere ya aka. O duzie mgbe maọbụ ka nnọọ nwaanyị kpọrọ nwoke enwere ihe ọ na-alụ ụbịa ego batazie n'aka ya, nke nwoke marụzie na nke nwaanyị abụrụ test ya. Ọ dị too bad. Now ọ bụ ekwugo akụwagobe ihe niile ị kwesịrị ịma. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ka a na-achọ n'ọnwa Septemba ya ebido na 6th. Ihe ọ pụtara na ọ bụrụ na ị chọrọ iso na aja ihe ọ pụtara bụ na ị ga-erejista before 5th. Ịchacha na WhatsApp 08057837672. N'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ihe ị ga-eme ma ọ bụrụ na agbasịala gị afọ ọbụla ị nwere ego. Akwụwago m na lecture anyị nyesịrị ka m kọwara ihe gbasara afa na ihe dị mkpa n'afa agbara, maka na na-agbachala afa ihe dị mkpa na ya bụ solution to solve that your problem. Onye ahụ ihe dị mkpa. Ghọtara ya? To solve that your problem nye abụ ihe dị nnukwu mkpa. Maka ngwazie gị maka na esi m oru wee bịa. O
o wee bụrụ na ihe ọma mere gị na eji agba afa agwara m ụnụ sị na afa bụ spiritual lab. Afa anọ ka onye na-ahụ na aya ije ụlọ ọgwụ jee lab ma ọ jee ultrasound ka ịchọpụta ebe mmiri si bịa n'opi ụgbọgụ. That lab ijelu abụrụ solution on its own, but ọ bụ the preamble, ọ bụ the starting point. So ịgba afa ka ị mara ebe mmiri si bịa n'opi ụgbọgụ, mara ihe ị nwere ike ịsọ, wee mara ndị mmadụ atụ wee sị ụnụ na ihe afa ji wee dị very important bụ ọ bụrụ na iwu onye na-aya ọya ihe dịka caused by dehydration, that is ọya mmadụ na-aya maka na onye ahụ adịghị aṅụ mmiri ọfụma, lack of water in the body system. Now onye ahụ problem, the basic problem onye ahụ. Now ihe onye ahụ nidiri ka o wee nwee ike medewe ihe ọfụma bụ one, ichenji habit ye, bido ṅụwa mmiri ọfụma, at least 7, 8 or even 10 glasses of water daily will be of great help. Only when you can go like 7 to 8 sachets of water daily, fine. Now, however, na this particular person, kweta jechala balab where we are known as super dehydration, or where there's 1 million of ma, I can tell you, it's just a matter of time that his health or her that health challenge will start going down gradually. It's a gradual thing because that sickness also because of the dehydration does not start in one day. So you can't expect it to go in one day. It's just gradually an annual correction. You know what I mean? Till then restore all the damage, they are working all the damaged cells. Now we energize them. So afa bụ ịmara ebe ya problems, especially na-agbasiala afa wee chọpụta na ọnọdụ ga-adịrọ mma. Eleghị anya na one of the problem ị na-enwe bụ na ị nwere otu nwa ọrụ akwụ dị n'ụzọ gị ma ọ bụ alụ imetalụ. Then nke ọzọ bụrụ na chi gị gbakudoro gị azụ maka ihe ọtọ nọ ma ọ bụ lack of recognition of ya chi onye ụwa, iwe na-enwe mpịawa azụ, ma ọ bụ na anabe nna gị dị ọkụ na-enidiri ka enwe ihe a na-agba igbuju ala ngwu, that na-enidiri ka eme ka enwe udo obi na anabe nna gị site n'ịlụ ọrụ a na-agba igbuju ala ngwu, wee yọọ ngwuru be nna gị na ọ ma jụụ n'oyi na ọ egbowu n'ọkụ. Now let's say use those things, these 3 things as a starting point. Now, o wee bụrụ na ịgbasiala afọ ọ bụrụ nwere ego, enwere some minor rituals nwere ike inye gị nwere ike ime on your own if you are really sincere that truly you are so sorry about what happened in the past, about the negligence, about the fault ihe metara onwe gị. Maka na ekwuru m sị any child that refuses out of his own free will or ignorant, that refuses to learn the language of his parents or her parents, will have himself or herself to blame. Because naturally, that particular child that refuses to learn the language of his parents, he will burst into corner. Because again, a communication gap, because he's not communicating. And at a stage, you will become like, you will be frustrated. So, on your behavior. So, come go to the Amazon medicine, but of you. Macanati, but you see, no, I'm a medicine, we don't want here. I'm a born of see. So, if you game, one, a Maruka, ever problem with Siwebia, then a Marukesi, a one ball. If what I end there in a so butere so na ekwusiri ya wepụ aka enwe n'ofe before megide ọrụ aka mmadụ. Maka na asị na na-egwogwu na asị no smoke with that fire.
So you pushing those negative energy, those negative vibes, helping hand to keep gathering momentum. So n'ihi izi ga-ebu ụzọ mee one, ị bụrụ onye arụ n'ụzọ gị maka na ihe niile eme ihe ọtọ n'ọdị iche iche iji megide the cause of their land. What do you need to do first? What you need to do first is for you to start living a new life. Onye ka a na-akpọ ichegharịa ma chigharịkwa, so that you will stop fueling and supporting, feeding those negative vibes to strive. So when you stop supplying those negative energy, those negative vibes, the energy need to remain active, naturally they will fizzle out. They will die naturally. All that is natural laws. So n'ihe kwesịrị ime bụ one, identify ihe those things na-eweta alụ. Agwụgwọ gị n'ala Igbo na o nwere ụfọdụ ihe basic gba alụ n'ala Igbo, and those things na-alụ n'ala Igbo bụ you can find them from 10 commandments of God. One of the 10 commandments of God is universal. It's not. You cannot say it's a Christian book. All natural laws. When say I was afa, I won't even allow the rose again. I need a woman mother. More in a dinner blood relative. More winning a tiak and abortion and he had also. You were packing one offer. By then, if Nana, you have stopped supplying more energies to those negative energy. Kisi have along with. Now, and those negative energy all na attract other vibes like amos, akadogiri, uke. Because of na then we go autonomy na akụkụ. So ya ka ihe. So gbagwa afa chọpụta na chi gị na-ewere gị iwe dịka nwatakịrị na-akụ nne ya n'iyi. Mgbe a kọrọ akụkọ maka nwatakịrị na-akụ nne ya n'iyi, nwatakịrị a mechara chegharịa ma chigharịa wee sị, kedu ka m si wee mezi onwe m ihe a? Aga m eje n'obi nna m wee rịọ mgbaghara na m mejọrọ, wee yọọ ha biko ka m bụrụ dịka ofu onye n'ime ndị odibo. Ma the simplicity and human ya mere eji wee megide gbaghara ya. So even when your children is no longer happy with you because of what you made in the past, believe in me, if you can come down from your high horse, humble yourself before your children, you know believe in me, half will begin, they can forgive you and restore your lost glory. You know. Now, once okay, I don't know, so we will because of the need to your ancestors. When you after the alpha, when you created time to say, I'm so sorry. Namo abania baligo ndi okenye ndị tọrọ nta na ngwurube nna m n'ebe ọ dị mma. O metụ n'obi chegharịa ma chigharịa, my ancestors, please, I'm so sorry that I have offended, but now I have returned. They are prodigal son. Please forgive me. And they will be looking at you. Truly, whether you have really repented genuinely. Then after a while, and they observe truly, honestly, that actually you have repented. Believe in me, your sin will be forgiven. So only one thing about say, Bafa, you are not doing yourself a favor. Basigo n'afa mmụọ na-afụ karịa ka ị na-afụ. Ọ bụrụ na ị gbasara n'afa mmụọ actually wee fụ truly you want the money. Mmụọ can never and will never force you ka ije zute ego. Ma ọ bụrụ na nwaanyị je gbaa akwụna iwe enweta ego ka i wee rụọ ọrụ dị n'ụzọ gị is foul.
a na-agwọ nsi odo anya adị etinye ya ose. So one of the years we justify the art that because they chọrọ ịrụ ọrụ mmiri, because of nature ịrụ ọrụ dị n'ụzọ gị, you are married woman, you will be sleeping around. Na asị nche ị nweta gị ji arụ ọrụ ụzọ gị. Ị ma na ọgwụ agwọtara ọgwụ na-eso ọgwụ ana. Ndị niile bicha ndụ ọjọọ nọ dịka ha were ego ndụ ọjọọ ha biri wee zụọ ụmụ ha. Watch out na ụmụ ha dị aba uru. Ghọtara ya? So onye lere nkịta goro enwe ihe ntụkwu ka nọ na bie. Nnụnụ si na wee fego n'elu ọkpụ ikwume wee ebe ọ nọ ka ọ nọ. Ị ghọtara ya? So onye na-achịkọwado gị one ihe ị kwesịrị ime ewu one. Agbasiala gị afa malụ mmụọ na-agba gị ụgwọ mana ebe iji ụgwọ jee yọọ biko. Nke bụ eziokwu ụfọdụ ndị mmadụ na-awute na temple si n'eze na ha enwere ego na ha dị broke si ya you still have choice. Ihe ị kwesịrị ime mgbe a ga-ịgbachara afọ wee fụrụ ịdị broke. Ihe ị ga-eme ya bụ ogbe bụrụ amoosu, tinye obiọma, tinye ire ọma, wepụta ya own time wee sọtụgba ihe dị na ya. Ịghọtara ya? Ebe ọ na nwere ego iwere time wee sọtụ ihe dịrị ya. Sorry. Maka na ọmụ onye tụrụ ukwu ka o ji n'aka. Ịgba awa ogbenye bụrụ amoosu. Ị nwere ego iji alụ ọrụ mgbe ịma na onwe ndị ego ha na-ejere meeting. Ọ nwere ndị nwewu na o nwere the money. Ịghọtara ya? Some certain things o were ego sort out some certain things. Engage ndị ga-enyere ya aka mere one or two. Mana ọ bụrụ na ị nwere ego kere ihe na-akụrụ ọta. Ọ bụrụ na ị nwere ego akpasịala gị afa ma agwa gị ihe ị ga-eme. Ọ bụrụ na ị nwere sincere heart, imesi ihe ndị a na-agwa gị ị ga-enwechiri mma. Ihe a na-agwa gị ihe nkụzigoro lot of people ekụzigo m as lecture etu esi eji akwa ọkụkọ Igbo eze mmụọ iwe. Wee gwa gị na-etu a agbasịrị gị afa example agbasịrị gị afa ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, ọ bụrụ na chi onye ụwa gị na-enye gị nsogbu nke ịbụa, ọ bụrụ na ndị ichie na-anaghị oke ọ bụrụ ịtọ na-ewere iwe maka imere ihe kwesịrị ime, nke ịnọ ọ bụrụ aja na be nna gị ịhụ n'ụzọ ihe ịnọ, jee chọọ akwa ọkụkọ Igbo weta ofu urie. Ma bifo gaa n'iru na nkụzi anyị chọrọ ịkụziri gị bụ o nwere otu onye wee chaatị ama otu oge think sometime last year wee sị m Ogbuefi na ọnọdụ ya dị too bad, ọnọdụ ya dị mma ibere ebere. Isi akịrị ihe ọhụụ wee sị m na n'ọkọrọ ya ka onye ọya ebite na ọnọdụ ya tiri tie tọtọ nke bụ na ilepụta ego na shọpụ ego a ga-eji rụọ ọrụ mmụọ ọbụla na shọpụ ya bụ so difficult. Wee jụọ ekere ihe bụ ọsị m na shọpụ ya na-arịa ele anya na-enwere ike ịnọ tụrụ afọ 1 week onwe ihe retara nke ahụ eleta nwere ike ọ bụrụ nke eji wee ri nri na nke eji gba moto wee jee shọpụ. Ọnọdụ ahụ emetụ ntu mọtụ sị na enwekwụta ego o ji arụ ọrụ. Wee sie oke na ihe merụ na ihe ọ ga-eme onye dị echekwa ọkwa ọkụkọ Igbo gwachaa ya ihe ọ ga-eme bezọ na ihe afa kwuru. Wee sị ya dị echekwa mmanụ Igbo, o weta mmanụ Igbo, o weta ofu ọjị, weta nnu, weta ego ole ọbụla dị ya mba ọ bụgoro 100 naira ma 200 ya weta. Sị ya na ihe ọ ga-eme bụ sorry na I'm so exhausted today because of mgbagharị devices money ya gwa gị na anyị nwere nnukwu oriri na Ugochi tụrụ na temple testimony nyeta mana n'ụtọ na agụmalike promise ya ihe eme m ya. I cannot be able to not to do this topic today because they promise go me. So nagide no. O wee bụrụ na this guy gwacha m ihe a sị m n'ọnya ọnọdụ ya dị njọ. Nwa si oke n'ihe ọ ga-eme bụ ọnọkwa ebe tara aka wee sị ya mana ebe ọ nọ na Naịjirịa mana ọ ya bịa n'ihe ọ ga-eme bụ ya were okwuchi bọtụl gbata mmanụ nri, ọ were aka ya obere aka chịta nnu obere nnu tinye n'ime data mmanụ ahụ, gwa ya weta ọjị weta obere ego 100 ma 200.
onye weta akwa ọkụkọ Igbo ihe ọ ga-eme onye chi aka ihu na east ihe ga-enye m ebe east mụ ịpụta na ebe kọmpand be gị n'ụtụtụ mana saịdị anwụ si achanite outside ya east so ịba na four corners of your room o nwere ebe face east so face ebe ahụ ọ bụrụ iwu na ị ga-eme ya n'ilo especially ọ bụrụ na ibi na public yard ka ha ghara ime akụzi na ị na-agwọ ọgwụ so nọ n'ime rum gị wee mee ya iwenye akwa enu isi ọ bụrụ na ihe gbasara ụzọ dị n'ụzọ gị ihe ị ga-eme bụ iwere akwa wenye ya enu kpọkuo Chukwu okike pụrụ ime ihe niile kpọkuo mmụọ niile so gị ndị nna nna gị ha ndị mmụọ ọbụla so gị mmụọ ọbụla otu a dị n'ụzọ gị metụtara mmụọ otu a dị n'ụzọ gị metụtara n'ụdị ma ụdị ọbụla mmụọ si n'ekwu nne ma mmụọ si n'ekwu nna gị ma ọ bụ otu ị metara onwe gị etu ọbụla otu ya bụ otu si metụta mmụọ abụna mmụọ n'iji akwa ọkụkọ Igbo a were emegide na-eze ha iwe ọbụla ha na-ewere onye abanye n'ime akwa esi na akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ n'iji eze mmụọ iwe ọbụla ha na-ewere gị ya megide abanye n'ime akwa chetara ha sị na m nụ na mmanụ adịghị ese okwu ekwucha ya iwere ọnụ aka ga jee na okwuchi bọtụrụ ahụ ị gbanyere obere mmanụ na nnụtụ ọnụ ya iwere na-ete na akwa ara etara ị na-ete ị na-ekwubi okwu na-asị na nụ na mmanụ adịghị ese okwu maka ihe na ama ejibeghị ọzọ ọfụ na ịmada eme wee na-agị n'iyi ha biko ha mere gị ebere dịka nwa nara akụ nna ya n'iyi na udo obi ga-adị n'ichigatakwara obodo ichigatago na ihe dịrị gị mma na ị ga-eme ihe ị kwesịrị ime udo obi dị imechaa ya iwere ọchị wee gọọ wee sị mmụọ ọbụla mmụọ ya bụ ụchụ dị n'ụzọ gị metụtara n'iji sọrị n'iji ọjị a wee na-ayọ ha ụtọ ọjị akụtatụ ya matụ kwuo okwu gwa ha ihe ị chọrọ ka ọ na-eme n'ebe ị nọ gwa ha ihe ị chọrọzi ka ọ na-eme n'ebe ị nọ ikwuchaa ya iwere akwa anwa jee n'ebe ụzọ gbara ịtọ maọbụ ịnọ iruo tiwe akwa anwa debe ọjị ana were ego ahụ iji 100 ma ọ 200 ahụ tọwọ ihe na-atọwara ya bụ ka ọ bụrụ ego aja ka ọ bụrụ ego aja ịtọwọzie ya bịanụ ntiwago akwa anwa were chụpụ aja ahụ ịnaba disemte na ahụ etu isi mie ka ị ga-esi mekwu ya na ọ bụrụ na mgbawo n'ọchị onye ụwa gị ihe pụta anụ maọbụ nọ ndị ichie pụtara maọbụ na ana maọbụ n'ọchị onye ụwa gị pụtara maọbụ nọ ndị ichie pụtara maọbụ na ana pụtara ma ọ bụrụ na ị nọ na be nna gị mana ọ bụrụ na ị nọ na be nna gị mma agwa gị etu ị ga-esi wee yọọ ndị ana mana ọ bụrụ na ị nọ na mba eme ya anaghị anya na ịnọ ugwu Awụsa ịnọ na Naịjirịa ịnọ n'obodo oyibo ibe eme udo ziri chụa bikọs n'obodo oyibo n'ebe niile nwere kamera so ị nwere ike ịpụta ka ị ghara itinye onwe na nsogbu wetara ya so ụfọdụ nọ n'obodo oyibo distansị abụrụ ebara ya ihe ị ga-eme bụ engage ya anybody any dibia of your choice ya mere udo ziri chụa bikọs na onye ndị nọ n'obodo oyibo dị limited ihe a nwere ike ime ugwu n'onwe ha mana ana m ekwu maka nọ na Naịjirịa mana ọ nwunye n'obodo oyibo chụọ dibia gị ka dibia gị chụọrụ ya bụ aja na akwụkwọ dị na Naịjirịa ihe emewe n'onwe gị itiwacha anya bụ akụ anwa etu aka ị ga-esi wee mee 10 ka bụ ihe ya ma nke ọzọ si dị ka ibi ya bụ n'itiwachara akwa nke ọzọ dị ka ibi ya bụ ọgwanụ n'ọha na nsogbu gị gaghịzi etu isi mee nke anwa nke gbasara ụtụ ọnwa ka ị ga-esi mee nke chi maọbụ ka ị ga-esi mee nke ndị ichie den mana ọ bụrụzie nke a na ọ bụ na be nna gị na-ahụ ọkụ den ọ bụrụ na ị ga-ejewu na ngwurube nna gị mma agwa gị ihe ị ga-eme mana ọ bụrụkwa na ime ejewu na ngwurube nna gị ị nwekwara ike na ọ na township ebe ị nọ wee mee ya kpọzie aja na be nna gị wee mee ya bụ ife maka na they understand etu isi wee biri mana ọ bụrụ na ngwuru ebe ibiwu ngwurube gị maọbụ na ịmadụ biri na o nwere onye ga-emeghị aka ụzọ ime n'ọgwụ ọbụla na ngwuru n'ịka ya okwu ịkọtara ngwurube nna gị ị ga-eme ije na ngwurube nna gị ruo i werekwa ọjị were akwa
jee na ngwurube nna gị rebe anyị chee ihu n'anyanwụ wee kpọkuo ndị nna nna gị ha. Ọnwụ na nna gị ya ngwe kpọkwuo nna gị, kpọọ ndị nna nna gị ha si ya biko ihe eji kpọọ nna gị bụ na onye mara nna ya mara ndị gboo. Ịkpọọ ndị gọs ọf ya landị wee sị ha ndị tọrọ nta na ngwurube nna gị si ha na gị nwa bụ onye dị etu a kwa afọ gbogbo afọ n'isi onye obodo dị etu a na ihe jikwa wee bịa ka ị bịa yọọ ha biko iwe ha na-ajụ ọnụ ebe ị nọ n'ihe mmadụ amara adịghị amakwana ya na ngwurube nna gị a na ọma jụwu n'oyi na onye gbogbu n'ọkụ ihe ọbụla iwe n'ebe ha ebe ị nọ gazie ibucha ya iwere akwa sị ha ka mmiri akwa na-eruje n'ala ka ihe ọbụla bụ iwe ha ka ozo n'ebe ị nọ ịdọ mma ịdị nwekwara ike were ụdachi akwa ọbụla na ngwurube nna gị na ọ bụrụ ihe enwetanwu nnu na red oil igbuo obere ana iwere mmanụ a gbanye n'ime obere mmanụ gbanye n'ime ana were nnu wunye n'ime ya iwe werezie akwa iji wee sị ha na nnu na mmanụ adịghị ese okwu na nnu na mmanụ adịghị ese okwu na ngwurube nna gị a na ọma ajụwu n'oyi na ọya egbowu n'ọkụ na ihe ọbụla bụ ihe emetakwa na ngwuru a n'iji akwa wee na-asịdo bekee ọba ha biko iwe hazi na ebe ị nọ imechi kpochie ebe anyị nyere mmanụ ahụ kpọpuo akwa were ntụ ihe nka 1960 kụpuo obere akwa ahụ obere kpodo isi n'ala si aka mmiri akwa na-erughe n'ala ka iwe ha niile ka ome gịnị oze imechaa ya iwere ọjị weta ọjị na saịdị ọnụ gị wee kwuo ihe niile ị chọrọ ka ọ na-eme na ngwurube nna gị kwuo ihe ndị ị chọrọ si ka ọ na-eme ikwucha iwere ọjị a dịkwa n'ofu akụkụ ebe ahụ ịnabazie mana echefukwara ọ bụrụ na ihe dịrị gị mma ichefukwara ịbịa bido rụwa ọrụ dị n'ụzọ gị ịpọsịbụl tọkwuo ana ngwuru ghọtara ya ka anya kpapụnya nwe obuko akpọkpa uwe elu ala ihe ndị a bụ ihe na-apụghị ime ma ọ bụrụ na agbasịrị gị afa ị nwere ego eji arụ ụlọ agbara nkịtị maka na ọ gbara nkịtị gbekwere ekwe mgbe a gbasịara gị afa you decide not to do anything. It shows two things. It shows stubbornness. It shows one that that you did not believe in this afa. All disrespect o gosikwara na you don't bloody care, not just ka ị mara ihe ha sịkwara ọnya na-eme. O gosiri seriousness. So if you hear something, do something. Because you go result afa, you're supposed to act upon it. So onye abụghị kwesịrị ime udo obi wee dịrị gị ghọtara ya onye abụghị kwesịrị ime udo obi wee dịrị gị na ndụ a onye ahụ kwesịrị ime. So ọ bụrụ na ị na-agbasara gị afa inwee problem agbada nkịtị create onwe time gị for your spiritual exercise. I keep saying it, and I keep saying it because I have seen this 21 days ago for the email ritual aqua have changed lives. Onwelo kambia kanchigata azụ nwere akọ mma akọrọ ụlọ maka na esimoru wepụta just give just 2 minutes. I'm coming. So what happened now? O nwere ofu nwa okorobịa ọ na-azụ ahịa o wee kwụọ m wee tụchara ma ya gwa m ihe na-eme ya na shọp ya na-arị ele nwe mgbe ya nọ tụrụ atụ 1 week na eletara ego ego ya eleta bụrụ so ego nri na ego eji gba moto wee bịa shọp n'ọnọdụ ya dị mwute. Mgbe nne ọ na-agwa m ihe a wee jụọ mmụọ m kere ihe anyị emerie ọ ebe a ka mmụọ na wee gwa m gbasara this ritual wee gwa ya wee sị ya nwoke mana ihe mere m ihe ọ ga-eme ewu gwa ya ihe ọ ga-eji akwa wee mee. Ị mara nwa okorobịa emechaa ihe a
After a few days, you measure there. Shop here, has one a shop here. Or what's in a shop here? Let us go. We don't have to go throughout that week. The next week here, for 2 weeks. Every dawn on the one the taste burger, every dawn on the one the taste burger. 2 weeks we go. Man, this young man, my hair be dogaba. One want to go to your mom and same because now since you I am to add to other Angwalia. Now shop here be dogado so back after. Then no, can't we see him alone? Why? Now may he have a go 1 or 2 based on the capacity. So, or why or what good? Which you ever no good to go good. Or bank it. After 2 weeks, Njaya, she got us also. She got us also. You almost was fast guy over. Or you can ask you go to Quam or Cookimo. It answers where we are number. Where we do get it. Midokazie, you got to watch hours. You got hours. On some days, nothing. On 1 week, no, she should let her shop. Marco, she got to go back to West Mesa. Ma'am, where was him here? Namo, no one got anybody. I hear you at this one. I am a Sharia. Change it today. I be the little go. Your money, media. And after 2 weeks, I was here. I just here. Just a good because you are. Milk here 2 hours to make Campbell. My name is was here no show. So now I do get it again. Once I want to know what it is happening, I can hear Melbourne. They chose here to kill a lot of the nose. Now, I'm going to game and all more while more no way, ma. At that point in time that you are broke. Well, man, you will go. You're more not to one and I can babble. If I was here, you were at a sim. Can you have a man? You must have going to know 1 or 2. You may. Now, more after go as you know, Kura. More after go as you are an opportunist. More after go because they do the Johnny Bugai when they're America. That was an American Monday guy. Here I go. It's like you one more guy. I come out on the mana because that you ask him where I will offer me. But now what here? There's more sieno. Your hammer, Lugana. The Emery had in my acquisition, a Yogorogan Bafia Naga. Yakwas here, Hanqua. I had about no game, Messi, Yokos. But you get I feel about so just best. So, or they got out from Maddy by a column na temple last 3 days. I watched it long well on where I no time I this ritual aqua on my platform. Now, when you walk it, the way Yano, Basara aqua ritual. Or I say, that day you walk away, you're able to buy it, or when you check out ritual. Or she no All 2 weeks have it at that ritual. That day you walk out hit here over 2 million naira. When I go hit that 2 million naira, here you walk out Merobo. Or Diego call me Domi, me in Nigeria and toiletries. You know what this will be. Man, now no way I made that ritual. Remember what she had back to me. We go to on that temple. Because the money we are here again, yeah, book here for every dollar warrior. You can hear? On our mother now. But if you be home, Melfa, if we look at not get you out of all the nose here. Why don't you go or what's there? What's here when near guy go more? But don't you go to look at what's not at 3 months? Magana agreement by agreement. You want to get a more with that. Keep it. I want a more for that when you quiz you when I will believe in me, more got to sugi with bigger stuff. Knowing fully well that now if my mail images off. Macana, I will all ya know fake.
chefu dibia gwọrọ ya nụ chefuzie na n'ife ahụ merie nụ na ndị na-akụ ya nsị agwụbara ya maka onye tụtara ngwọ onye zụtara ụdara n'ụkwụ onye bụrụ isi zụtara ụdara n'ụkwụ ya nyekwa ya soro ọzọ so onye gịnị ka m na-akụwa maka ya nke m na-akụwa maka ya bụ ka ị na-eme disi akwa ritual. Please note, it's not the end. What you are doing akwa ritual is just to plead for mercy and promising that once things get improved, that nigga me had knows on it, especially when you are truly and honestly wrong. Mama, I want to develop nnukwu ego na bank. Mana ị na-agba mmụọ ị ga-atụ n'aja anya. Decide aka ebe aghọrọ ya mmụọ gị na-aghọrị onwe gị. Mana ọ bụrụ na truly na inwere the money. Mana ị chọrọ ka mmụọ mere ihe ka i wee nwee ike and truly need the honest, believe in me, mmụọ ya emere gị ya. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi ma ọ bụ ihe ọ bụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send the message na WhatsApp 08057837672 I call again 08058377672. Now I speak positivity into the lives of each and every one of you. Then under the influence of this ministration, streaming life, may your prayer request be granted. May you be favored. May there be blessing, upliftment, and miracle upon your lives. Now I keep me anyway. They don't know how much it abachi, goes to how they na-achọ ọrụ ha ezigbo ọrụ ha nwe ọrụ, ndị na-achọ di ha nwee di, ndị na-achọ nwa ha nwee nwa, ndị na-achọ nwunye ha nwee nwunye, ndị na-achọ di ha nwee di, ndị na-achọ dọkụmentị, ndị na-achọ upliftment, ndị na-achọ breakthrough, ndị na-achọ ka nwoke na-afụ ha n'anya ka nwaanyị na-afụ ha n'anya. Asị m ya aha Chukwu Okike nke pụrụ ihe niile ka ihe ndị a niile bịa na mmezu karịa ka ị tụrụ anya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Echefukwana isi akwa vidio a to your friends and well wishers. Echefukwana na n'oge awa nke eziokwu ga-abịakwara ya echi n'ofe ụdị arụ anụnwa bụkwa ma ọkụ elekere nke 8. Asị m ife ọma ya emere anyị ya gazienụ n'ọfọ. Echi, ya gazienụ ka Chukwu